pụtara onye ọgwụ na-eji m agwọ ọgwụ na kemgbe 30 years na m chesịrị out na m ji ọgwụ chesa ya out. O nwere nwa di m akpọ Grace ịma di nwunye di gị kwugeke mba nwa ya second son ya kwuga ihe na m wee onye ọgwụ na m chesịrị out kemgbe 30 years na o nwere nwa ịma di m mpa ya lụrụ ọtụtụ ụmụ nwaanyị so o nwere nke ma ya na-arị mma akpọ Grace na Grace ahụ na mụ na soro jee gwọ ọgwụ gwọcha ọgwụ ahụ Grace ha anwụ nchịmanya asị m onwe m anwụhụnụ masị madụmala isi nga ahụ be m akwa nga ahụ ndị ụzọ ego ahụ achị m ya na Emmanuel ụmụ chọrọ ịchalenji m ọchị Emmanuel ahụ kparịga ya nọkwa nga ahụ 2x4 ahụ Kingsley asị na ngara aga kụọ ụlọ mmanya because after my own room ya wuru m mmanya na ngara aga kụọ ụlọ mmanya buru gold ya buru friji ya hey ike agwụ m ịsha 2x4 echi dadi gbapere ụlọ gị is more than 5 years or thereabout ọ gbapere ụlọ gị na cockroach na oke ji esi ebe ahụ arịba ha ma akpọma gị chi bịa bịa eburuchi ihe ma ọ mee gị nọ nga na dadi agbapere ụzọ asị m forget about that thing na nke ha nwere ka mma na onwe ihe ha ji ihe ahụ eme dadi ya ụmụaka gafega esere ihe niile ahụ ọ akwa naanị pọt nwoke ihe m hụrụ bara uru nọzi a naanị pọt na igwe ndị mgbe ochie ahụ na nwoke ihe nọ na the pot eburu ya gujide n'ala ihe ahụ jiri m ama m Kingsley eburu m na-akpagharị up and down na m zuru oshi gold mmanya na m parara friji mmanya na ahụ ga-emechi m ike ahụ ga-echesịrịrị m out nga ahụ anyị gachiri ebe ke ndị ụzọ egwu ahụ ya shem biko n'ihe ya chọrọ nga ahụ peace na ya chọghị ọgụ na mgba na ya echechi ihe anyị gara mgbe ubula ka ememe isi mara echie amara senior brother biko onye ọwa na shugo n'ihe ya tụrụ m anya agbagbuokwa ya n'egbe ha kụtakwa n'ụlọ n'ihe ejikwa agwụ mmadụ emechaa elicha obodo nne ya mechaa ihe gbasara ya eke ihe ọgwụkwa na o dere wiil ewepụta wiil gụọ onye ọwara maka ya ebe mekpochi ya because mkpụrụ ala na a ga-eke ihe the second son ahụ abamamba shawashi anyị hụ together isi anyị hụ together ihe ọ togetherness ịkọsịghị ọgbaghara ịsha mgbọrọ ọgwụ na mmekwara ke mee ka ọzọ na-awụhụ togetherness so 1 2 ụmụaka ahụ Uchenna bịa pawa alakpuo nke akpọ pawa akpọrọ nwaanyị ọ lụara from Mbaise lakpuo Uchenna nọrọzie within 2 weeks Uchenna bịa chịkwa ọzọ shiri ndastela m bịa elekwa nke ọ chị na mmiri kwuru ma gbatuo n'ala na ya chọrọ naanị m anya shangwa nsogbu anọ achị m dastela na ya gbara m nsi n'ụlọ ahụ kwatuo na a ga-akụda ụlọ ahụ ọkwa nshi ebuga ya ụlọ a ga-agba ya fence tinye gate nsha Uchenna ịpara m ala akụda aga m akwatu n'ụlọ ọntị elicha nna m elichaa ya eke ihe nke erula ọnụ na akụda nke erukwala mkpọ njiri tụọ ma eme ya mkpọ o jiri ruru aka onwe ebe m na-eje kwara m isi kụ ala na onwe ebe m na-eje 1 2 ya gwara jewe ọkụda jee kpọ ndị ọkụda bịa place ya n'anya akwụkwọ ha place ya n'anya before 1 month ha gakuje laghachi back from 1 month actually not 3 months 3 months ahụ this month 15th ka 3 months ahụ mere expire 1 2 yeru Thursday this week and last week Thursday lekwa ndị ọkụda bịa wit moto ha revise ya but ma yiri efe mgbatuo n'ala chere ehuru meganga nwee edome ehukwu ihe n'ihe nyere anya 3 days ma ejide demand so ị na-enye m 3 days n'ụlọ di m for what reason iji enye m 3 days na ọ na anyị nwere issue anyị hụ bịa n'ọfịs bịa sebe nsa ama ma ọ na enwere issue ama m na onwe ya ọfịs m na-abịa sebe di policeman m kwuru ya were egbe gbanye elu ndị niile ma etiwe olololo ụmụ mbazie unu nọkwa nga bịamanụ achọrọ ha ịkụ ụmụ ele aha ya Kingsley na ndị kọt ejupụtakwanụ nga because ya nwere ndị kọt jupụta nga ụdị ndị ọkụda ahụ inwe echi ahụ ọgụ ha alụma metiwe olololo dima na-agba egbe gbanye elu ha bịa mepe gate jikwa n'ọsọ by then edela ihe ndị agha dị n'ihe nyere anyị 3 days ya wụ n'echi gara aga bụ Sunday. I got about
ma bịakwa ha bịazie bịa ba na moto lakpume Emmanuel nwa ma bịa shelekwa ihe mekwa n'ọrụ ya ọkpara m anọ ya shelekwa ihe ọnwere nọ nga ozu na daalụ Chineke mekwere ebere n'ọnwụ ya kọsọ ị gara eji iwe ahụ nọ gịnị kwugbuo ndị problem adị elekwana ihe anyị na-anọ ha kwa the same day ha 2x4 a ga-akpọ ndị Tiger Base a ga-akpọ ndị Tiger Base ha ejide anyị ala ọkụ anyị ndị ọkụ dị n'ihe ọwụra ha chọrọ ime machi evo kamilion evo imecha ga eme asị for obi m ha na-etret na anyị plus voice note power mere ihe nke ahụ ga-eri isi mmadụ nke ahụ voice note omegala anyị nke ahụ ga-eri isi mmadụ na anyị ga-akwatu nga hụba nne hụ ma hụkwatu nga power gaa na ndị ọkụda ahụ Uchenna bụ onye nụrụ Uchenna jee gba ndị ọkụda na nga ahụ ụyọ pawa nne ya nga ahụ ụyọ pawa na pawa chọrọ ịkụtu ụyọ nna ya ụyọ ka ya onwe ya gwuru lie nna ya sikwa elekwere esi otoro ji egwukwa n'ụyọ oge m bịara hia pawa na sekọndịrị skuul ọ wụrụ na ka eji tụghachi ka emegide m ọ bụ ọgọsta ịcha anyị jere ikpe na ihe na chọọchị bịkọsị ndị chọọchị ekpekwana ihe eji m ekpechere obi ndị chọọchị ekpere ya okwu onye ịbọdị kwu ụka onye ọwụna kwuru na ya abamala ya they must bring this house down, they must bring it down. Asịla hụ onye ọgwụ ọchịnjere na ọrachi jee gwa ọgwụ gwọcha ọgwụ everywhere kemgbe 40 years njide nna ya onwe ihe mmerekwe nna ya mee ha bịara ime n'eti na mana ego nchọrọ reply sa ya ndị chọọchị chi ha na-ekwukwa n'ụka ọwụna na kemgbe 40 years njiji ọgwụ jide even na wiil ahụ edere ede na ọmụnwa fọsịrị ya si ụda ezi wel edere ede na mpa ya adịghị reji ide wel sha onye tara ahụ jiri ehi ọ ga-ede wil bine first man o kwesịrị ide wil uche unu gwara nche ntacha ahụ maala n'izo haranụ elicha ndị obodo mechie ihe gbasara ya adịraghị ha ma ụyọ with you people elichaa ya kwa ọ na amaala ọnụ unu emekpe unu jiri chọọ ka emekwara maala mụnụ mebiri ya onwere ka unu siri gaa court maka ihe anyị mechakwara excuse me anyị mechara gaa nke eze on Saturday eze mere anyị invite anyị agakwa ebe ahụ eze kwuchachi that na community ya na onwe ihe dị ka ikute ụyọ ọnọdụ na a ga-eriri obodo elichaa ya awụrụ onye na-akụtu ụyọ ya akụtu betasị ọfụna na onwe ụyọ a na-akụtu elicha obodo eke property ọ agụọ wil onye nwe ke ya mee ya kpojiri soil bet na community ke ya na onwe ụyọ ọwụna a na-akụtu na ya okpula ya kemgbe echi ụmụ ya ji agamahụ nga ha chi na ndị Tiger Base na-abịa so sekretịrị eze ahụ bịa chizi oke na ihe mere na anyị ga-aga court anyị ga-eme ya the court maiti ọnụ shi yes na court anyị akwadokwa na akwụkwọ di ya the same Thursday ahụ problem bịaga ndị court agaghị akwado akwụkwọ so amanụ m ma ahụ ahụ ya ọwa ahụbeghị ya ha na-etren span na-aga n'ihu na ha ga-akpọ ndị Tiger Base ejidezi Emmanuel nwa m ndị ihe na enwe chance ịba nga eze agbakwana nchi anyị ha ga-emobilize ndị youth ma ha bịa nga sa nsogbu a na ebe ọwa ikwuola no problem ka nlamanụ anyị alamanụ kemgbe 2 days na mmụmeji agahụ n'ime anyị ama na-eji ndị Tiger Base ga-abịa ọ dị na ego m nwere Ọgọsta bụ onye ji n'ego o ji $, o ji na fight m na-emehụ ji emeghe ego onwepụ ihe ọwụ na mmere ya emekwa m ji emekwa m ego Ọgọsta na fight m na a ga-achụ m na nga eti m ọ dịkwa onye chiri ya na ngazi ya na ụmụnne ya ma Pawa ma Uchenna ma 2x4 ha niile ma Chibụzọ ha niile ha etu owegide m na ha ga-achụ m ọwa mụhụ m nwa emehụ ji emeghe ma daga ahụ paga nshi na-evu mmanyịrị onwe onye ọbụla m bịara hia bịa jụọ m Stella elekpọ daji anyị mere ọjụọ daji elekpọ mere jụọ ụmụ m ndị Emmanuel nwa m na-akpa ahụ nekwa mgbe Emmanuel ọrụ gị ọrụ nga ahụ daji nna ya nyere ya shop rụrụ uche ha ka Emmanuel hụ achụtuo ya nga ahụ ọ dịla ebe ọ ga-esi enwe ego o ji enye anyị nri mmadụ akpacha ahụ na ya for nothing ụmụ ha niile ugboro n'aka ka ha chetara chi ha nwere nna na ha ga-abịa abịa chụfu nna ụlọ
nche ha abịana na enwe ụlọ ọrụ na ha ga-achụfu m so ihe nchi m agwa ụnụ gbaala m ọsọ enyemaka enwe m igwe enwe m ibe enwe m ego ụmụ m deresima ha niile kpachara ụmụ m niile ọgọsi ewere ego akwụ ego ụmụ ya o mepee na platfọm ndị nọ n'ala bekee na-akpịla ya ego o ji eme kesi emeso m kesi emehụ ya netin ta Chineke ndị ala nnekede mbịara ji ya lebekwa ọgọsta ebe ndị dị ebe ahụ na-ekwu ga ahụkwa netin ọ nga a mụrụ ya ka ọ ga-ekwu ụka nna ya ji ekwu ya ekwu na ọgọsta gbara wikend ọgbasa ahụ gbara wikend ụlọ maka ebe ndị dị n'ebe ndị dị ya ka o nwere ọtọriti ọhụụ nga ka o nwere ọ ndị nwoke nwere ọnụ okwu ikwu ụka ọgọsta were ego enye ụmụ nwanne ndị nwoke na-eji na-eme ekike esi witmi ọhịa nchima agbarakwa bịa nga ụlọ ụlọ kwunu hepụ m na anụ m n'iji hepụ ndị mmadụ biko ekwela na ha gbufuo mụ na ụmụ m biko. Ọ dị mma imeela maka ime ka ndị mmadụ na ndị ụwa nụkwa n'oke eji m n'aka na ọbụladị gọọmenti steeti Imo ga-anụkwa ya anyị ga-ama ihe anyị ga-eme maka ya. Ndewo nọ na